Ministry na-ahụ maka ọdịmma ndị ntorobịa na steeti achịkọbago ọgbakọ ọzụzụ maka dijital ma nyere ndị ọrụ ha iji wee hụ na ha na-alụpụta ọrụ nke ọma ma nyekwazi aka hụ na ihe niile a na-eme na ya bụ ụlọ ọrụ ministry na bụ nke a haziri ahazi nke ọma. Kenechukwu Chukwudị bụ onye nke anyị ga-akọla anyị akụkọ n'ozuzu oke. Ọzụzụ ahụ n'ihe ọgbara ọhụụ digitalization bụ nke ga-aga n'iru ruo abalị 10 nyegara ndị ọrụ ngalaba ministri ahụ nke dị n'okpuru ọchịchị 21 nke dị na Anambra nke eguzobere na nkwado Percent Technologies Limited, akụrụngwa kọmputa na ihe so ya si alụ ọrụ ma jikwere ya na-alụ ọrụ ha nke ọma. N'okwu ya na oge ebidoro ọzụzụ ahụ, onye bụ kọmishọna maka nkwado ndị ntorobịa Maazị Patrick Mba kwuru na ọzụzụ ahụ bụ ịkwado ndị ọrụ ngalaba ministri ahụ ọfụma ka ha tinye uchu dịka gọvanọ Chukwuma Soludo na-akwado ọrụ ya ime ka Anambra bụrụ ezigbo ebe obibi nyegara ndị Anambra. Onye bụ onye isi administration na ngalaba ministri ahụ Maazị Ifeanyị Nwalụsị mere ka amata na otego enwere ụdị ọzụzụ ahụ na ngalaba ministri ahụ ma kwukwa na ọ ga-enye aka nyegara ndị na-alụ ọrụ ngalaba ahụ ọrụ n'okpuru ọchịchị dị iche iche ịlụ ọrụ ha ọfụma. Onye bụ acting director youth department na ministri ahụ Oliakụ Chito Osili kwuru na ọzụzụ ahụ bụ nnekwute uru nyegara ndị ọrụ na ministri ahụ inwe ezi mmụta ma nyekwa ha ndụmọdụ itinye uchu ma were ihe a mụtara mee ka ọrụ ha na-aga ọfụma. Onye bụ otu onye isi na Percent Technologies bụkwara onye na-enye ọzụzụ bụ dọkịnta Ikechukwu Ume kọwara na ọzụzụ ahụ ga-eme ka ndị ọrụ ministri ahụ do nkwadobe n'ihe gbasara digitalization ma makwara ka esi eji akụrụngwa kọmputa alụ ọrụ na ụzọ dị iche iche nke itinye uchu n'ọrụ bụ nke ga-adị mkpa na oge ọzụzụ ahụ. Ndị soro na ọzụzụ ahụ ndị gụnyere Maazị Chibụzọ Ude yana Oliakụ Obinwa Chika kwuru na ọzụzụ ahụ bụ nke dị mkpa ma bịakwa oge a chọrọ ya ma kwukwa na ọ ga-enyere ha aka na ọrụ ha n'ụzọ pụrụ iche. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.